Ndị be anyị ekele m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu maka na ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe Eze Ụzọmezie gwachara Nzeka na ndị otu ya okwu. Ha wee kulie kelee ndị ala ukwu kpọrọ ọnwụ ha gawa dagburu. Dimkpa ise a kwadoro nke ọma maka ịga dagburu ahụ. Ha niile kochi egbe tụnyechaa obojiri amụrụ nke ọma n'ukwu ha n'otu n'otu. Ha maara na enwere ike ịkụ ọgwụ kpatara ha jiri nyatacha akpa maka agha akara aka anaghị eri ngwọrọ. Nzeka bụ onye chi ụdọ Eze Ụzọmezie chinyere ha maka iji gosi ọnwụ ha na dimkpa na-akarị ibe ya ma ọ dawa njọ njọ. Ozugbo ha chọrọ agbara dagburu gawa, Eze Ụzọmezie kelee ndị be ha maka ụdịrị nkwado ha nyere ya n'okwu ahụ dapụtara. O mechaa were gwa ha ka ha lawa na a ga-eme ka ha mara otu Nzeka ha siri jee. Mgbe ọbụla ha lọtara, ha niile gbasara lawa n'ezinụlọ ha n'otu n'otu were na-eche mgbe egbe gara mba ga-alọta. Akụkọ gawakwara n'ihu na-arị ibe ya elu n'ime obodo na akpụrụla Nwaọhịa Okechi na ọnwụ ha gagbuo n'ime ọhịa dịgasị iche iche dị n'ịkpa ala ukwu. Mana ụfọdụ nwere ndị ga-akọrọ ha nke ọma ka o siri gaa n'ala ukwu nụrụ na ọ bụ ndị ụmụnka ka akpụnyere ọnwụ Nwaọhịa na Okechi na akpụrụ ọnwụ ha gawa n'agbara dagburu ka a mara ma aka ya dị n'ọnwụ ọha hụrụ n'eziokwu dịka Nwaọhịa siri wee kpọọ ya aha na o soro wee kpaa arụ ahụ. Tupu o ruo mgbede abalị ụbọchị ahụ, Udenkwọ na ndị otu ya kpụrụ Nwaọhịa na Okechi bata ụmụnka. Ndị be ha jupụtara na mbara ezi eze ihe egbu na-eche ha ka ha lọta. Mkpu dara ebe niile oge ndị a jere obodo ozi batara, mana ọha hụrụ bụ isi ahụrụ kwaba okpu esoghị ha wee lọta. A sị onye a tụrụ ilu kọwara ya, amara na ego ejiri nne ya nara n'ihi. O doola ewu na ọkụkọ anya ugbu a na ọha hụrụ alaala mmụọ. Akwa nwunye ọha hụrụ bụ Ugodi ya bere. Ụbọchị ahụ dị mma mmadụ ịnọ ebe ahụ were ntị ya na-anụrụ ka a ghara ịkọrọ onye ahụ ya bụ akwa akọrọ. Gbanụ ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.